Ekene mu ndaba na egamunti. Ekene mu waka ekene wa. Nke a na-eme ya disi kene ya. Video mfu online gbasara Igbo culture. Abanye ihe omenala dị mma n'ahụ. Ọ na-amasịkwa m. Wee na-asị anyị bụ n'Igbo. Anyị jikọta aka ọnụ. Kwada omenala anyị. Amara anyị ya. Jikọta aka anyị sọpọta Igbo culture. Anyị bụ Igbo. Anyị ma na-eme ka Igbo. Onye dịka omenala amaka n'eziokwu. Onye ọbụla na-eme omenala na-ekwu eziokwu. Omenala amaka. Onye asị nga anyị kinye sọpọta nwanne anyị nwoke bụ n'eti mmọnwụ. Ka anyị kilie otu mmọnwụ ya si wee gaa. Onye asị nke onye na-eme ya dịsi ike. Ya gaziere nwoke, gaziere nwanyị, gaziere nna, gaziere nne, gaziekwere nwata. Ise. Eze wike nwodu mwodu nwosa nwo madano mubike wana joko han me chirigina na ga chirigina no go weze wijike akuro ko voko ekilem ge kilatu ke roshimiri nari amnyo mangoma muwezo sa nwo madaya ya kiko yo go weze wijike kero mubike wana joko ho biara ngba mje go je kwezoku n'ezi mogu ndiri ru no go weze wijike njomu ga musebo ga torni meshwa no e biara ya to manchi mon man no nwo ye asim na njomu ga musebo ja torni meshwa go weze wijike ma onye ye bahuma mnuzo osigike nwunye dị na-enwe ha ga-emere aga je emegwo weze wijike isi anaghị edo ya ojechiri were amemme ba dịghị ndị mụrụ nwa chara chara ndụ nwaanyị m na-eze nwe ike nwụgama e bịara ya tọma ncheta zachi ma ọ nwere onwe ihe ogwe weze nwanne gị
ori kole bokoro na ka ngwere je da bagwa na ko moda chatu ko cho ka mo bo bli lare ngbari kwa maga gide ko na holu go iko ti buru no ko do ja o kwa peka no mu na gaje gbivo mu na ka ri okwu akotere obi wile goku na ya o kwa bia ni gaje mo so boro moda chatu ko cho ka mo bo bli lare ngbari kwa maga gide ko na holu go ai mo nwa haru mo na bia be mu ga na simi ke mo ko baga na njo mu amu sebo ga tor ni be sho ga msi ake nsi o mera ga je mo go weze wijike bo suru mi ike na je kolete ni be na be mo go weze wijike no nye nye ga na eme mo gbe nsi o lege mere go weze wijike ma no osumi ike na je kolete ni be na be mo be msi awu ko vogo kanjo no vogo na eve no po ni e ma de na eriri eja bo suru mi ike ya nweze nwodu monu na ga laja be mbe blege be msi awu no vogo gbali lara pa ja ulaga no nwogute bo suru mi ike ka ahụ ga-egbu bamsi anwụ mara ahụ na ọnwa ole ga karị ndị ogwo meze nwiji ike ori kole bokoro na ka ngwere je oja gbagwa na ko moda chatu ko to kwa mo go bli rim la na ngale chinaka love ko o man ke ekwero ekele kwero ekele mo bara ndezo go meze nwiji ike we biara ya chushide gi ko go meze nwande gem ibura ga love ko chushide gi ike onye nye he meghiri choma akpachite okuru onwogite n'ihe di ibere duo mme onye nye he meriri je go dwanwu nya chibe jo go meze wijike nwe zo sai mo mara okpupa ni je ke je aria okpe ni je ke je api ukpo ni je ke je asu egwu kwego rubo sho tobo ga shago tobo go meze wijike egwu bi na me na ngba hwa o ogejejo dalare na hwe bo go meze nwande dem nwe zo sai ogiri na eze nwu ga mike obo ba ga na se na ngba gbo na njo mumuru ma menjo ma mezo ma ya inwe ze nwodu mbonu ọ bụrụ